mama na-ege m ntị. Asụka nke onye chiri ya zere. Aha m bụ Nwaada Ọnọhamunachi So Grace. Anọ m tata igosipụta nsonyere m na asọmpi akụkọ ifo nke ndị Ọja Cultural Initiative na-achịkọba. Tata anyị n'ụlọ akwụkwọ na-akpọ Good News Demonstration and Primary School nke dị n'Awọda ka anyị kọpụtara ụmụaka akụkọ ifo. Daalụkwa. Ndewo na ụmụ ọma na-ege m ntị. Ndewo. Ihe anyị bịara tata bụ ịkọ akụkọ ifo. Dịka anyị niile ma, akụkọ ifo bụ akụkọ eji akụziri ụmụaka ezi omume. Akụkọ eji akụzi njirimara na omenala ndị Igbo. Akụkọ a na-akọbụ na mgbe gboo. Ejikwa akụkọ ifo egosipụta omume ọma. Akụkọ ifo nwere ike ịbụ n'ala ndị mmadụ, ala ndị mmụọ maọbụ ala ụmụ anụmanụ. Tupu anyị abaa n'ime akụkọ ifo nke anyị ji weda taa, anyị ga-agụ egwu ọnwa nke eji akọ akụkọ ifo. Unu adịkwa njikere ịgụ egwu? Nwanne na nwanne na nta. Nwanne na nwanne na nta. Gịnị ka ị na-eme ebe a? Gosi anyị ka ị si atụ. Isiokwu akụkọ ifo anyị tata bụ ntị anụ ihe. Kwuonu ya. Ntị anụ ihe. Ka o nwere ike ịgwa m ihe na-eme ijiji ntị ike. Ka e na-eme ijiji ntị ike. Gịnị na-eme ijiji ntị ike na-eme gịnị? N'ime akụkọ anyị nke taa, anyị ga-achọpụta ihe mere onye mere ntị ike n'akụkọ anyị. Ihe mere onye ntị ike n'akụkọ anyị. Chakpi! Chakpi! Nkịta yara akpa. Nkịta yara akpa. O nwere akọ m ga-akọrọ unu. O ruru otu mgbe n'obodo a na-akpọ Nkwere. Asị n'afọ obodo a bụ gịnị? O nwere nnukwu mmiri dị n'obodo a na-akpọ Nkwere. Mmiri aha bụkwa mmiri ndị obodo a na-anaghị aga na ya. Ha ada akọ azụ na ya. Ada egwu mmiri ahụ egwu. O nwere ihe a na-eme na mmiri a. Ihe a bụ iwu ndị obodo ahụ. Mmiri ahụ ada aga na ya. O nwekwa otu nwoke bi n'obodo a na-akpọ Ọgbanta. Asị n'afọ nwoke a bụ gịnị? O biri otu ụbọchị wee sị na ọ ga-aga na mmiri ahụ. Na ọ ga-aga na mmiri ahụ ka o jee kọọ azụ. Na o nwere ihe ga-eme ya. Na ọ ga-aga na mmiri ahụ jee kọọ azụ. O wee malite njem wee burusịa ọkụ ihe na o ji akọ azụ wee gawa na mmiri a. Ka o ruru na mmiri ahụ, o bupụtasịa ihe o ji akọ azụ ka ọ malite kọwa azụ. Ozugbo o wetara ka o tinye ihe ọkụ ya na mmiri ahụ o ji akọ azụ, ụmụazụ ebilitecha wee gụwara ya egwu. Unu achọrọ ile egwu a gụrụ ya? Nkwo nwoke egbula egbula. Unu ekwo zamina. Unu ekwo gịnị? Zamina. Nwoke egbula egbule. Zamina. Nwoke egbula egbule. Zamina. Nwoke igwe anyị. Zamina. Ala anyị bụ Nkwere. Zamina. Onye ajụrụ ajụ. Zamina. Ihe a ka ụmụazụ a bụ nwoke ga-ede ụmụazụ ahụ ntị wee kọtacha azụ, kọjuo azụ wee nwee na nkata ya. Ka o nwere azụ a na nkata ya, ka o buru ya n'isi nawa. Ụmụazụ ahụ malitekwara gụwara ya egwu ọzọ. Asị ya, nwoke egbula egbule. Zamina. Nwoke egbula egbule. Zamina. Nwoke ibu anyị. Zamina. Ala anyị bụ Nkwere. Zamina. Onye ajụrụ ajụ. Zamina. Ihe a ka ụmụazụ a gwụrụ nwoke a akachie ntị buru azụ ahụ n'isi wee pụwa. Na ruo obe ya, o butecha mma ọ ga-eji wee gburisi azụ a nwere ike wee sie ya bụ azụ wee rie. Ka o butere mma ya ka o gburisi azụ a, ụmụazụ dụka agwọkwara nwoke ahụ egwu a na-agụbụrụ ya na mgbe siokwa ya, nwoke egbule egbule. Nwoke egbule egbule. Nwoke igwe anyị. Ala anyị bụ Nkwere. Onye ajụrụ ajụ. Nwoke a ga-ekwe ụmụazụ ntị wee were azụ ahụ wee gburisie wee nwee na mmiri ka o sie ya. Ozugbo ọ chọrọ itinye ọkụ wee siwe ụmụazụ a bụkwa gụọkwara ya egwu ọzọ. Azụ egwu bụkwara egwu o, gụọkwara ya egwu si ya, nwoke sile sile. Nwoke sile sile. Nwoke isi anyị. Ala anyị bụ Nkwere. Onye ajụrụ ajụ. Nwoke a ga-ekwa ụmụazụ ntị ka o si eme na mbụ wee sie azụ niile a n'ọkụ
wee kpọkọta agbata obi ya niile, ezinụlọ ya, nwunye ya, ụmụ ya niile wee sị ya na ha bịa n'oriri adaala. Oge kpọkọtara ha ncha niile wee bịa. Otu nwa ya nwoke wee sị ya mba na ọ gaghị eso wee rie azụ a n'ihi na o mebe nna ya si wee bute azụ a na ọ bụ na mmiri aha ndị obodo aha na-asọ nsọ ime ihe ọbụla na ya. O wee sị na ọ nso wee rie ya bụ azụ. Ọ bụkwa nke azụ na-agụrụ nna ya na ya esila ya, nna ya wee kacha ntị wee sị ya. O wee sị nna ya nọ na nso wee rie. Ndị ọzọ niile ahụ nna ya kpọkọtara ha nche ajọ ụdị na ebe azụ si na ihe ọbụla ihe ama bụ na oriri adaala. Ha ncha wee cha ngaji ha wee ka a na-akwadobe iri nri, ha ji ngaji n'aka ka ha bido rie. Azụ malitere agwụọra ha ọzọ. Nwoke niile erila, nwoke niile erila, nwoke iri ọhịa ala anyị bụ nkwere, bụ onye jụrụ ajụ. Nwoke egeghị ntị wee sị ndị mmadụ ha diwe nnọọ nri. Ka ha richara nri a, oru ụdị ihe ruru nkeji 3, oru ụdị ndị niile riri nri a, ma nwoke ma ụmụ ma mmadụ niile, ndị agbata obi ma nwunye ya, ha ncha nne na-ege, ha ncha nne wee nwụọ. Ha wee nwụọ. Sọsọ nwa ya nwoke ahụ nke si na ọ gaghị eso wee rie azụ ahụ bụ ihe dị ndụ. Chakpi! Obi ya mụtara n'akụkọ a. Obi ya mụtara. Onye ọghọm otu ihe ọ mụtara n'akụkọ a. Ka ihe mụtara. Ka onye mere ọ sị na ntị ike adịrọ mma. Onye mere ntị ike n'akụkọ a. Ọgbanta mere ntị ike n'aka wee gaa na mmiri a sị ndị obodo na-asọ nsọ. Ka onye nweghị ọzọ mụtakwa n'akụkọ a. Nke ihe mụtara. Nke ndị mere aka akụkọ a. Ndị agbata obi ya, ọgbanta na ndị agbata obi ya bụ ihe mere akpịrị n'akụkọ a. Ka onye nweghị ọzọ mụtara. Ọ sị na mmadụ kwesịrị na-ajụ ajụjụ tupu o mee ihe. Ndị agbata obi ọgbanta ajụrụ ajụjụ ebe esi bute azụ. Ha makwa na adịghị eri azụ esi na mmiri obodo ha wee bute. Asịkwa m ka ajụọ ebe azụ si, ha wee dara azụ n'aka. N'akụkọ ifo ọbụla o nwere omenala Igbo ga-apụta ihe n'ime akụkọ a. N'ime akụkọ ifo ọbụla ọ bụrụ omenala Igbo apụtaghị ihe n'akụkọ a, ya bụ na akụkọ ifo a ezughị ezu. N'ime akụkọ anyị kọkwa ihe agwa m otu omenala Igbo pụtara ihe n'ime akụkọ ifo a. Ka ya omenala pụtara ihe nsọala. Ka ihe bụ nsọala nke nsọala ndị obodo, ka ihe bụ nsọala ndị obodo nkwere n'akụkọ a. Ọ zara ọfụma kọrọ na ya aka. Nsọala pụtara ihe n'akụkọ a bụ na omenala pụtara n'akụkọ a bụ na mmiri ha bụ nsọala obodo a. Obodo ọbụla n'ala Igbo na-enwerịrị nsọala. A sị mmadụ egukọrọ na mmiri a, ịkọkwara azụ, imekwana ihe ọbụla, mana ọgbanta kachiri ntị jekọ azụ na mmiri a. Daalụkwanụ. Ebe a ka akụkọ ifo anyị nke taa bịara n'isi njedebe. Ka ọ dịkwanụ mbọsị ọzọ anyị ga-abịakọta ọrụ na akụkọ ifo. Ndewo.